otu ha si eme omenala ha aga m akwa ihe ha na-eme otu ha si eme ọ bụrụ gịnị omenala ha adịka ọbụla ndị gbakọchara akwụkwọ ya na-esi ihe ọbụla ndị amaala zukọchara bunite ọfọ tie si na ihe ahụ arụ ọ sị ihe ahụ ga-agba arụ ruo n'ebe Chineke nọ mmadụ ebe a ọ nwere nke ọrụ Chineke anyị aka gị ihe ahụ abụrụ na ruo n'ebe Chineke nọ ruo n'ebe ndị mmụọ nọ ruo na ndị ichie ọ sị na ihe ọbụla ndị amaala gbakọchakwara nwere ihe abụ otu anyị si eme ya otu a ka ọ ga-adị na be anyị otu a ka ọ ga-adị ruo n'ebe ndị mmụọ nọ ruo n'ebe ndị ichie nọ any moment nwere ọbụla na-eku ume n'ebe ahụ kwụnyere mejọ ihe ahụ ndị ichie were ịtarị pịagba onye ahụ bikọs na ọ bụ ihe ekpere n'ọfọ nkwekọrịta na ọgbụgba ndụ mmadụ n'ebe a ihe ejiri ebe a bụ ndị nna anyị ndị nze na ọzọ ndị ichie a na-ekwu maka ndị ichie ụlọ ndị ichie anyị na-afụ anya bikọs a na-ebido n'ihe a na-afụ anya were na-ama atụ ihe a na-afụ anya ya ejiche ọka nkọwara ụnụ nkọwa ọfụma bụ na mụ na ụnụ bụ otu ihe ka anyị na-achụ mmadụ n'ebe a gịnị ka m kwuru otu ebe ka anyị na-agbanye bọọlụ anyị gịnị ka m kwuru ọ bụ n'ile anya ndị Ghanaian religion ndị omenala ile anya n'akwa ndị ihe esere ebe ahụ ihe esere na bụ ọfọ hello ihe esere na bụ ọfọ na ogu gịnị ka m kpọrọ ya ọfọ na ogu bụ ihe esere n'akwa m onye ichie apụta na be ya bupụta ọfọ ya gudo n'ụtụtụ nwa nzu nwa edo nwa ọjị tụọ mmanya ọkụ kwuo ka na dị mma ma onwe m yiri akwa nchi wee bụrụ onye nkụzi ọdịnala buru mikrofon pụta na-ekwu ụmụaka ụlọ eluigwe n'ude kpọ ya egbe onye okenye agbacha nzu n'ọfọ ya wee na onye ọbụla fụchara arụrụ arụ arụsorokwe ya otu ọbụla na o mere ihe dị iche mụ na gị na-abụ ndị nna m zananụ m ya o nwere ihe dị iche mụ na ụnụ na-abụ so ofu eki ka anyị na-achọ mana ofu ebe ka anyị na-agbanye bọọlụ anyị ihe njikwute okwu a bụ na achọrọ m ihe ụnụ sonyere na anyị n'ọnọdụ anyị nọ taata na o nwere ndị isi ka ha gapụta ndị ọgụ mmadụ ha gapụta ndị ọgụ mmadụ o nwere ndị ọgụ na ndị ọgụ ndị niile bụ na taata ndị bịara abịa na be anyị achọzighị ịfụ okpu nze ha achọzighị ịfụ agụụ ugo ha achọzighị ịfụ ọfọ ha na-achọkwu ka amarụkwu anyị ọdụ okike anyị tupu sie ya ọhịa ka anyị sobezie ha naba na be ha mbịarụmbịa ọ na-ebu oke ọfọ zaanụ m ya otu a bịara ọrụ ite ihe m ga-eme bụ ọfọ ji bụrụ onye nchụaja mkparị a n'aka bata anaghị m n'akụkụ okwu gbasara ọrụ ite pụta ha anụ asị m sị gaa chọba ndị ọrụ ite n'ọha ga-ekwu abi maka ọgwụ ga-eti ọfọ obie ndị ga-eti ọfọ obie bụ ndị nwe ala onye ka ndị ọgbọsa ihe ndị amaala ya bụ ndị amaala ndị nwe ala ndị nwe obodo so o nweghị ihe dị iche na okpukperechi ọdịnala na nzukọ ọdịnala ndị obodo maka na ndị ọbụla nọ n'obodo ha na-agba mbọ ka ha chekwaa ihe ha ji wee bụrụ dike ihe ha ji biri na be ha anyị ọbụ ndị nkụzi ọdịnala ndị nkụzi nzukọ ọdịnala bata n'obodo anyị agwa ndị ahụ ihe ha ga-abụ ha mee ụdị ndụ ọ ga-abụ ha bire ga-echekwata ihe ha nwere ma ha ebighị ụdị ndụ ahụ anara ha ihe ha nwere
ndụ ahụ nke mbụ bụ na akwụkwọ nsọ anyị si kụpụ echiche ọma dịka ume, echiche ọganiru, ụba na ndụ ogologo nye ọna niile, na echiche ha ga-anọgachipụtakwa gị. Means na ihe ọbụla esi ya mee mmadụ ga-eme gịnị? Ga-adị maka idore dịka onye ji ọfọ mmụọ, maka idore n'ọgwụ gị, maka iji arụ ibe gị, ọfọ a dịka mma iru na abụọ n'aha na onye bụ ya nọ. Imezie ọ gaziere gị, imetọ ọtụgharịa megene pịa gị ya, bikos na ọkpụrụ onye kụrụ ka ọ ga-eme gịnị ka ọ ga-arụ ya bụta isi ghọta ọfọ. Ọfọ na ogu bụ eziokwu na ikpe ziri ezi. Onye na-emegide m na-eme gịnị? Na-emegide onwe ya. Mmegide mmadụ emegide m onwe m. Mmadụ megide m, onye ahụ eme gịnị? Emegide onwe ya. N'ezi akọ na uche ziri ezi. Denosi na echiche mụ na gị na-eche ka m batazie n'ihe anyị ji nọdụ tata. Ị na-anya ebe ife ọmalịcha ụlọ ị na-afụ ya, ebi ị gaghị afụ ebe nọ, mana mgbe ị na-abata abata ịfụrụ ọmalịcha ụlọ kwee. The moment ịfụrụ ọmalịcha ụlọ na be nwanne gị, ihe kwesịrị ịpụ n'ọnụ gị bụ gịnị? Zaanụ m ya. Ọ bụrụ na ị bụ ezigbo onye Igbo, ịbata be nwanne gị ma ọ bụ enyi gị fụọ ọmarịcha ụlọ, kedu ihe ị ga-ekwu? Ụmụ ana nke na na-ekpe ndị na Chukwu dara, a na-ebi aka na asị Chineke, biko ihe ọma nke m ga-erukwe m aka. Ọ bụ Igbo nke a bịa aka na ala kwuo ya, ihe ọma nke m ga-eru m aka. Yes, maka na ana anyị fụrụ ana, o nweghị ụdị ihe ọma na-adịghị n'ana. Ịchọ mbụ n'elu ọ dị n'ana. Ụdị ihe ọbụla ịchọrọ ndụ, ihe eji enwe aṅụrị, ihe eji enyere ndụ aka, na na-enye ya. Mana ana na-eyi anya, ọ bụrụ na ị chọghị ya, ọ gbaghị nkịtị. So onye bata na be nwanne ya fụọ ọmarịcha ụlọ mmụọ nsọ, kedu ihe onye ahụ kwuru? Ọ chọghị ụdị ihe n'otu a. Gịnị ka o kwuru? Onye bata na be nwanne ya fụ ụlọ mara mma, gbuo anya, gịnị ka ọ na-ekwu? Ọ chọghị ihe ọma. Onye fụrụ ka nwanne ya nwoke zụtara ụgbọala ọfụọ, buru ya gafee n'ama be ya, buru ya gafee n'ama be ya, ọsọ onye na-aga asị ya na ọkwa nwanne gị nwoke, ọ nwa nwanne gị nwoke, ọ dị ọkpara nwoke afọ, ọ dị ọkpara nwoke eke. Ọ bụrụ ka a gwara na ọ dị ọkpara nwoke eke bụ moto gafe, gịnị ka ị ga-ekwu? Saa m ya, mana ị ga-ekwu saa m ya. Ihe ọma dị ọkpaba anyị. Mana ọ bụrụ na ị fụrụ dị ọkpara nwoke afọ, dị ọkpara nwoke eke ebe hapụ moto gafee na-amata gị, ebe anụ ụlọ sọ ya ọgwụ ego na agwọ na ha esoro na agwọ nke ha. Ọkwa nke a ngị ma dị ọgbara ugbo ka afọ a, gịnị ka ọ na-arụ na Lagos iji agba moto? Iwe ewebe gị, ahụ afụwa gị ụfụ, ọ dịghị ka moto ga-abata be gị. Iwe nke gị enwe, ọ ga-efu, because ihe ọma adịghị mma. So ihe ọbụsa anyị na-akụwa ọbụla, ọ bụ echiche itinyere mmadụ ga-ewetara gị ihe ị na-achọ n'ime ndụ gị. Today, onye chọrọ ka ọrụ ndị ụlọ mara mma, ọ bụrụ na ịrụtana, enwere mgbe ga-abịakwanụ enweghị nke ọfụọ, maka ụlọ a na ihe dị ka ebe 20 years to come, enwere ike nwee new style, mana ebere anyị ewu nke ọnwụna bịara na anyị ga-arụ ya na be anyị. Maọbụ nwanne gị okwu a, ụdị ụlọ ọnwụ napụtara nụ, ị ga-arụ ya na be gị. Maọbụ ya mụ onwe m ga-arụba ya na be m, ụdị ọnwụ napụtara anaghị m arụ ya na be m. That is ito ihe ọma, ihe ọma abịara ya. Tata nwanne anyị nwoke sịkwa na anyị nọrọ sorie ka celebrate otu afọ, o tinyekwuru otu afọ n'afọ ndị ọ na-anọ. Ọ nọdụ 40 years yesterday, ọ dị na 41, ọ bụ nọdụ 59, ọ dị na 60, ọ bụ nọdụ 20, ọ dị na 21. Tata, first day of December 2021.
site n'ekpere na ọfọ anyị ga-agọ tata anyị na-ga-adị ndụ first day of December 2022. Ọ bụrụ na igwe ya kwere gasịrị n'ọfọ first 2022 gwa ya nwanne gị ihe a na-eyi ma ọ bụrụ 1 year anyị zukọrọ ebe a gwa ya sị by December 1st 2022 ihe ọma ga-eme na be gị gwa ya nwanne gị echiche ọbụla ichere mmadụ bụ ihe Chineke ga-eji wee zute gị. Simple. That is teaching of Godianism. Godian religion anyị abịaghị asị na Jizọs si n'akwụkwọ ndị ọbịa unu echere na nna abịara imebi iwu Moses na ndị amụma ya na ya abịaghị imebi iwu Moses na ndị amụma ya kama ya bịara ka ya mee gịnị ka ya mezuo ya. Godian religion abịaghị imebi omenala anyị bịara ka anyị nye aka kpokọnọta omenala anyị n'elu na anya ebe a ya ama ụmụaka ọ bụrụ na ihe dị ka ọgụ afọ atọ gara aga ọgụ afọ atọ 60 years na ndị ọrụ Ifite nọ na-ekpokọnọta ụmụ ha dị otu a na-azụ ha n'ihe gbasara omenala ọ dịghị ka a ga-enwe nsogbu n'omenala na tata mmadụ zaa ya ọ dịghị ka a ga-enwe nsogbu tata na omenala anyị. Ọ bụrụ na ihe dị ka ọgụ afọ 5 gara aga na ndị Igbo niile gbakọtara kpọkọta ụmụaka dị otu a na-akụziri ihe omenala anyị ọ dịghị ka a ga na-achụpụ anyị n'ụlọ buru ọfọ anyị na-esu ọkụ today. Ọ bụ anyị na anyị ga-abụ dike na be anyị mana anyị bịara meghee ụzọ kpọbata ndị ọbịa bịa were oche atepọint na-asa anyị kiri mmiri anyị gụnye mmiri ọṅụṅụ atepọint ọsa anyị nye ya ọja ọta bụ ọzọ sa anyị bute nzu ọtọ the next one nye arụ anyị n'aka ka anyị bute ọfọ anyị njụ n'agị mbatasị gị bụ ime ọfọ gị ga-ebunye m mma bịa burie ichere ọgụ mana ndị ọbịa anyị nabatara na be anyị anyị gụriri ha mmiri ha ṅụọ nye ha nri ha rie nye ha ụlọ ha nọrọ nye ha ebe ha nakpuru mmiri kpuchite ha the next one bụ iwepụta aka na anyị bute ọfọ anyị ọ ga-ekwe omume mmadụ zaa bịa Jerusalem n'akụkọ Judea n'akụkọ onye nke ọzọ nke ahụ nke mere n'ebe ahụ iji akụkọ nke m ụnụ that is Godian religion for you. Anyị bịara ka anyị kọọ ihe mere na be anyị ka anyị kwuo eziokwu dị na be anyị ka anyị kọwara ụmụ anyị ihe mere ndị okenye anyị ji wee n'ogologo ndụ. Ị gwara ya ụmụ gị ị kọwakọrọ ụmụ gị ihe mere ndị mmadụ ji anọ 150 asatị dee anyị ọkọrọ ya ụmụ anyị kedu ebe ha nọ where are they? Ụfọdụ ụmụ anyị achọrọ ịlụ ndị anyị achọghị ịma ihe ụfọdụ ụmụ anyị na-eme ekpere bụ ụka ma enwụọ anwụọ ka a chịpụsịa ihe a ma enwụọ anwụọ ka a chịpụsịa. Ụfọdụ na-ekpesi ekpere ka nna ha nwụọ ka a kpọọ ọkpara ka ọ bịa kpụcha isi ebe ha mmadụ ọrụ ebe akwa na-ebe ihe anyị ga-abanye n'ime ya. And for that the only thing for anyị bụ message of Godianism which is iweghachi ntọala aka na-eweghachi otuto ebube nsọpụrụ ntọala n'omenala na gwarọbịa no aga m eweghachi otuto ebube nsọpụrụ ntọala n'omenala na onye the next answer we get onye ekwe omume no that don't worry onye ekwe omume agbụrụ ọbụla tụfuru omenala ha na-agba ohu na be ha. Agbụrụ ọbụla tụfuru omenala ha na-eme gịnị ka nke ọrụ na ihe akwụkwọ nsọ anyị kwuru. Problem anyị nwere today ọ sị na-atụkọta egwu obi esie ike mgbe ụmụ mmụọ hụrụ na mmadụ na-eto n'ike na amamihe ya bụ ihe mere ndị mmadụ ji eje eghere aka ọnwụ ma onweghị obodo na-adịghị ebube onweghị obodo na-enweghị ike mmadụ. That means na ihe onye ọbụla ji wee bụrụ dike nọ n'ime ya. Ndị mmụọ wee were ihe anyị ji wee bụrụ dike zoo n'ime anyị. How foolish and selfish ndị mmadụ dị
ndị mmadụ bulitekwa otu ihe ahụ esoro n'ime ha kụrie na-achọgharị ya. Ọ ya ka di unu teta ụra n'ụtụtụ bifo ọmata ere nwunye ya pụọ ọ jụrụ ya sị ebe ka ọ gara sọ ọ gara crusade na mgbago Enugu. Ọ kpachara anya mpagharịa jee hụọ ji taa jide onwe wee gaba njem ya. Ụtụtụ echi kwa nwunye akpọ aka n'ụzọ, papa Ngozi mmiri zugoro n'elu bed apụkwa na m ebe ka ọ na-eje crusade. Ebe ahụ ọ na-aga onye ka ọ na-achọ na ya? Chineke. Onye ka ọ cheje? Ihe dị n'ime ya ka ọ chọ aga ebe ahụ. Ihe dị n'ime anyị ka anyị na-achọgharị. Nwanne echi o si nke ahụ mata isi nwa ya. Otu nwunye dị agwa na o nwere na-agwa isi ọwụwa na ndịda ọgbarụ obodo njem, mana n'ogwu agwụ die ọ bụ isi ọwụwa kwuru na ya. Ọ na-achọ otu ọ ga-esi were mmeri nsọ fegodo nke ahụ ka ọ ghara ịrụzi ọrụ. Mana o jee n'ọgbarụ, onye ọgbarụ were otu ọgwụ ahụ na kwuru na agwụ mebie fọchaa ya buweta ya n'ụlọ ekpere kpọọ ya mmanụ nsọ. Ọ gosikpoo ya burukwa otu ọgwụ ahụ kwuru na agwụ mebie nọtakwa ọ bụ isi ọwụwa ahụ ka ọ na-achọkwa. Bikos ihe mmadụ ọbụla ji wee bụrụ dike nọ n'ime ya. Nọ na Benin ihe a na-ele otu mkpụrụ aka ya bụ 10,000 naira. Anya na-achụ ya, mana ọ bụ otu mmanụ akwa ojukwu ahụ dị na be anyị. Ojukwu kwuo be anyị ọ bụrụ ojukwu arụsị, bụrụ ekwensu, mana o buo na mba ọzọ ọ bụrụ nke Chineke, bụrụ nke anointing. That is our problem. Chineke anyị dị mma. Amaghị mmadụ nọ ebe a. Ọ bụrụ na ọ batara gị ntị ka ọrụ Chineke aka ebe ọ bụla nọ. So isiokwu anyị bụ ihe ahụ anyị hapụrụ mgbe ụmụ mmụọ fụrụ na anyị na-eto n'ịdị ike. Ọ ma akwụkwọ nna nna anyị tara n'echi ọzọ, mara nke nna anyị tara okpu ọzọ ahụ kpọ, mara akwụkwọ onye nwatara ọzọ ọkadị n'ọga ha. Mana ụmụ ya ọ ebe ọ dị ndụ si ya ọ bụ ifuru okpu ya ma enwume anwụwa ihe niile a na-apụ apụ. Gịnị kpatara ya? Mmadụ ọrịa gịnị kpatara ya? Okpukperesi anyị ihe ọnwụ na-etufuru na mmụọ itufu onye na mmadụ. Mmadụ ọrịa gịnị ka m kwuru? Ihe ọnwụ na-etufuru na mmụọ gịnị? Unu chema n'ịbụ onye nze, n'ịbụ onye ọzọ, n'ịbụ onye echichi ọdịnala n'obodo na ndị mmụọ amaghị maka ya. Ọzọ ọgbọ ọzọ ọdịnala enweghị ọzọ ụka. Mmadụ ebe a, I want to tell the truth. Nze na ọzọ ọgbọ echichi ọdịnala ka ọ bụ. Ihe ọsọ sara ya mere ya baptizim. Ndị Roma ebughị ebe na be anyị. Ọ bụ ha bụ nze na ọzọ bịa. Ọzọ ahụ bụ ọzọ ọbịa ka ọ bụ ọzọ onye ọbịa kpụrụ okwu. Obodo si tupu echie gị chieftaincy na abụọ n'ebe ọzọ rụbụrụ ị ga-amụtagoro be anyị gachi ọzọ. Na ichi gị ọzọ be anyị ga-ekpe okpuru ebe ha krọs bandịrị bata. Igbe ebe recognition onye ma onye bụ ọtọntịrị bata. Ndị nze na ọzọ nwa obodo bunye gị okpu. Ịmadụ itozu onye ịgazi ebe a tupu ugo nke ọzọ ekele gị. Chineke anyị dị mma. Onye tụrụ unu si ya na ọ bụ omenala nna, ọ bụ omenala nna, ọ bụ omenala nna. Onye tụrụ unu si ya ọ bụ omenala nna. Omenala bụ nkume, omenala bụ nkume, omenala bụ nkume. Ikuku adịghị ebu nkume.
anyị ukwu ahụ na-egosiri nghọta ya ka afọ e wee bụrụ ihe ebulire n'oge niile site taa wee ruo mgbe niile ebighị ebi. Anyị ekele ezi Chukwu n'ihi na ị nọnyere anyị na nke mfe nke iji wee mepee ọnọdụ inwe aṅụrị nke nwanne anyị nwoke n'ụbọchị tata n'ihi ihe ọma i mere ya. Nke mbụ, ị kwadoro ya n'ọrụ ya wee lụta ọmarịcha ụlọ ebe obibi, ị kwadokwere ya wee mee ka ọ dị ndụ n'ụbọchị tata. Ọzọ bụ na iwusiri ya okwu ike na ana wee soro na ndị chiri echichi dị ka ọdịnala obodo ha si wee dị. Anyị na-asị n'ike na amara gị nara ekene n'aha nsọ ugbu a na mgbe niile ebighị ebi. Ka anyị mepere ọnọdụ a site n'ofufe a, Chukwu anyị arara ahịa ịchụ aja anyị fee n'aka nsọ gị ka ị gọzie aka niile wetara ya akpa niile ebe esi wepụta site n'ike na amara gị ka ọ mụbaa ma too n'ịdị ike nke gị n'oge niile. Ọ bụla ka anyị na-etinye n'ọrụ ka anyị ọbụla ahụrụ ya mepee ọnụ bụ abụ ojinye gị bụ nna. Chukwu mezuo nke a ka i wee rigbo otu ebe ọ dị ukwuu ugbu a na mgbe niile ebighị ebi. Ka anyị na-achịkọta ije ozi nke ụtụtụ a, Chukwu anyị araghị ekpere anyị niile na ayịyọ anyị na-enyefe n'aka nsọ gị. Ka anyị na-akwado ịbanye n'agba nke abụọ, anyị si ka ekpere anyị niile na ayịyọ anyị na-apụ anyị n'ụbọchị taa bụ ihe ga-amịta ezi mkpụrụ nke a ga-eji wee nye afa nsọ gị bunye elu n'ozuzu oke site taa wee ruo mgbe niile ebighị ebi. Chịkọta okwukwe. Ekwe na Chineke, ekwe na ọ dịghị esiri m ike nke Chineke na-apụghị izi m ụzọ m ga-esi nụkwuo ya na ọ mazụ ihe niile. Obi m siri ike na Chineke mesoro ya. Ka mara udo na ịhụnanya nke Chineke ihe ma mee ka ihe amụba n'ime ndụ unu ka ịdị mma ya zuo oke na-arụ n'oge niile site taa wee ruo mgbe niile ebighị ebi. Anyị ezukọtawo inye Chukwu ekele ya mere ka obibi n'ezinụlọ dị nsọ. Anyị ezukọtawo
inye Chukwu ekele ya mere obibi n'ezinụlọ dị nsọ anyị na-ayọ Chineke kuno biri n'udo anyị na-ayọ Chineke